Yes, you need to go see me. Go to the
Adịmadụ na-aba akọcha onye nke ịtọ. Adịmadụ na-aba akọcha onye nke ịtọ. Mụ na ọyị m soju ọnụ o, ọsịrịkwa m dị ka okwu anụ. Enyi mere enyi ya ọgịnị o. Enyi mere enyi ya ọgịnị. Enyi na-ebuzi enyi anụ ụwa, onye mma mmadụ ji egbu ya egbu. Ọnyụ na-egbu onye isi acha anya nwa. Ndị njọ juru ebe niile. Ikuzi aka n'ụzọ ojugbo ọgọ nne nna akụ. Gwata m ife malụ gị ezi ọyị m. Ibuzi enyi mere enyi ya ezi ọyị m. Onye ma mmadụ ji egbu ya one n'ụwa. So onye ma mmadụ ya ga-eji ya ụgwọ. Ọ bụ gị n'ụzọ osi banye ezi ọbịa nụ. Iji daa ya n'ụlọ si gị ka ọ dị echi. Ibeze chi n'ụwa si gị bịa nwanne echi. Echi ọ na-agwụ ọgwụ ụmụnna m. Echi ọ na-agwụ ọgwụ onye n'ụwa. So onye ma mmadụ ya ga-egwu ya wayo. Iji daa ya n'ọbọsị na ọ dị ya n'aka. Dulu m ọgwụ mma mmadụ. Dulu mmadụ wee jebe izu ọkụ ya. Gbada m ebe mma akwụkwọ ụmụụwa. Omegbu nwa mmadụ bigo lote echi. Ọkọmọnụ ụwa ka njọ efuzi m anya. N'ọbụ chi ijoko onye ọnya lọralụ. A na-egbu onye n'ụwa. A na-egbu onye n'ụwa. A na-egbu ka na jụ n'ụlọ ide. A na-egbu n'elu ụwa na ndị dị. A na-egbu lega fesi odegbu na ndụ. A na-egbu onye ụwa. A na-egbu onye ụwa. Ijolo. Thank you. Ke Baba God were speed. Ọ ga-abụrụ chaya anyị bụ ka ị na-anyapụ. Ka ị na-anyapụ. Bịa ka onye akpọrọ keyboard a. Ke bụ go egwu nọ Baba God.